Mwa bo Sofia mwezi bo nwokoli na asịgị ife abụ Ugwumba. Unu lele Ugwumba. Ugwumba pụrụ iche. Ndị Igbo anyị na-agwa unu lewe Ugwumba. Lele Ugwumba. Ndị be anyị ka anyị na-ekiri Ugwumba. Ugwumba ka anyị nọ. Ọ ebe anyị nọ dị ha. Ugwumba bụ Ugwumba. Gbanụ mbọ ka unu na-ekiri Ugwumba. Ihe eruola n'oge ndị Igbo na-elelenu Ugwumba. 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 Ugwu a na-akwere Igbo. Birikwa na Igbo. Cheregodi ka emechi Ugwumba. Ugwumba. Ana m ayọ ụmụafọ Igbo niile ka unu soro m na-ekiri Ugwumba. Ndị Igbo na-enene Ugwumba. Ugwumba bụ ebe anọ. Jisini ike na-enene Ugwumba. Mwa bo Sofia mwezi bo nwokoli na asịgị ife abụ Ugwumba. Unu lele Ugwumba. Ugwumba pụrụ iche. Ndị Igbo anyị na-agwa unu lewe Ugwumba. Kwere Igbo. Birikwa na Igbo. Cheregodi ka emechi Ugwumba. Ugwumba. Ana m ayọ ụmụafọ Igbo niile ka unu soro m na-ekiri Ugwumba. Ndị Igbo na-enene Ugwumba. Ugwumba bụ ebe anọ. Jisini ike na-enene Ugwumba. Kwenu. Igbo kwenu. Igbo kwezuonu. Ebe a ka anyị rụchara awụsa ọwa ndị ewonu. Ugwumba. Mwa bo Sofia mwezi bo nwokoli na asịgị ife abụ Ugwumba. Kwanyere mba anyị ugwu, kwanyere Igbo ugwu. Ugwumba. Ugwumba bụ Ugwumba. Mahansa, the great Mahansa. Na Ongiji Yaman. Aha, unkoche sokwe. Yewo njibo. Mahansa, yenke. Rimu. Igbo kwa. Eli ono mo bayo. Ahuru mi ihe nene. Asineri ono mo bayo. Wela ya na ahu. Ndị ọchịchị mewekwa yo. Oye mebi ne bayo. Bayi amaka o. Mewekwa yo. Ndị ọchịchị. Hey! Oya
Oya chono kuo kaiwe magori aya cholo uho ya nesemokuo baya maka oye nepene bayu ayete no mo kaiteme no Oya chono kuo kaiwe magori aya cholo uho ya nesemokuo baya maka oye nepene bayu ayete no mo kaiteme no for two heavy enemy baya maka asonka managa oh for two heavy enemy baya maka asonka managa oh for two heavy enemy baya maka asonka managa oh for two heavy enemy baya maka asonka managa Oi mar itewe hey Odi ya bo on cafe o on cafe ngai eso do cafe me o come dai ana ga ti matma oi nugu bai e makal no sei Oya chono kuo kaiwe magori aya cholo uho ya nesemokuo baya maka oye nepene bayu ayete no mo kaiteme no Oya magori aya cholo uho ya nesemokuo baya maka oye nepene bayu ayete no mo kaiteme no kaiteme no oh kaiteme no Afusi numbo aye nyapo kaiteme no eko tunaga menene kaiteme no Oria bo na bo nko humu bo humu kaiteme no ayo tibo kaiteme no obodu shino bia madete ayo wa kino di ahiwo deje foko na nozara kaiteme no eche ogurute kaiteme no esipo abaru no di nde wa e mbada aye jata igi oui oui obograche atro gigenen saka uyaya uyaya amen chinami oge ndokka beba me jeiso ko ina atagori wa ewe da men oh atabankamwa makana mata tie ko so we no mbagawa eko boda kaboge ay timu ay ay Oya chono kuo kaiwe magori aya cholo uho ya nesemokuo baya maka oye nepene bayu ayete no mo kaiteme no Oya chono kuo kaiwe magori aya cholo uho ya nesemokuo baya maka oye nepene bayu ayete no mo kaiteme no oh for two heavy enemy baya maka asonka managa oh for two heavy enemy baya maka asonka managa oh for two heavy enemy baya maka asonka managa oh for two heavy enemy baya maka asonka managa oh for two heavy enemy baya maka asonka managa oh for two heavy enemy baya maka asonka managa drink responsibly I need you to them I na my da choose Mwa bo Sofia nwezi igbo nwokoli na asịgị ife abụ Ugwumba unu lelee Ugwumba Ugwumba pụrụ iche. Ndị Igbo anyị na-agwa unu lewe Ugwumba. Lelee Ugwumba. Ndị be anyị ka anyị na-ekiri Ugwumba. Ugwumba ka anyị nọ. Ọ ebe anyị nọ dị ha. Ugwumba bụ Ugwumba. Gbanụ mbọ ka unu na-ekiri Ugwumba. Ihe eruola n'oge ndị Igbo. Na-elelenu Ugwumba. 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 Ugwu a na-akwere Igbo. Birikwa n'Igbo. Cheregodi ka emechi Ugwumba. Ugwumba
ana m ayọ ụmụafọ Igbo niile ka unu soro m na-ekiri Ugwumba. Ndị Igbo na-enene Ugwumba. Ugwumba bụ ebe a nọ. Jisi n'ike na-enene Ugwumba. Kwenu Igbo kwenu. Igbo kwezuonu. Ebe a ka anyị rụchara awụsa ọwa ndị ewonu. Ugwumba. Ugwumba. I will be the Makata. Manani Makata in a to somewhere I do Osimu in a cassette, to see the bass of it. If I don't know what I miss, it can pop. Makana, baby, Gumbo, ndị ọma Igbo dị mma mekene unu afọ mbe IGBOMOVIES ife ji mara egwu anyị bụ oge n'ụbọ mma from Enugu State abụ m onye akpụ ugo kedụ n'obi unu Ugwumba Ogene ba ti ekwenka, ogene ba ti ekwe mi lo ke na to ba ni ko fa ni be ya furu to
Hello, enyi m ọma. Mụ na Chika ga-ekene na ọmarịcha aka ọkwara m. Mụ na Chiokwa na aha ama ama n'ihe gbasara akwa agbamakwụkwọ. Ka ị na-echezi? Ọkwa oge gị ije ikwuru ya ka ọ gakwatara gị nke gị. Ugbu a. Ke gboo ya ụkwa. Mgbe m nwetara ọkpụkpọ m, aghọta m ihe na-ekwu. Kenye mere gị na Steven? Ọ kwadoro gị? O tego ọkwa ụzara Steven n'ofu akụkụ gasịrị onwe ike. Nwoke a nwe ike. Isi gịnị? Ya nwoke mgbe gị na-anaghị. Kịta ka ịma na nwoke a nwe ike. Nne biko, hapụta ochi na-enye nwoke ka ihe gbasara hapụ imebiri ụbọchị taa biko. Ihe mama nwoke eziokwu. Ịma na mmesha mmemme m taa, m ga-ejiri nwayọọ ọtara gị ezigbo di. Na-atụkwa anya mana ga-akakwa mma ma ịkpọnye m Ike. Na-arọ gị. Mezie ọfụma biko, mezie ọfụma nya na Ike na-arọ ọrụ. Obi atọ m chana m taa. M ga-abụ Oriakụ Chinenye Ofili. Ndị enyi m niile ga-abịa taa abịa funye na-eme. Ndị enyi. Iche na ndị niile nọ ebe a ga-abịa ebe a taa. O ndị wee enyi gị. Ndị ọjọọ sokwa ha. Ma ọ bụ ndị ọjọọ. Ma ọ bụ ndị ọma. Nye mere n'ibu na taa obiọma na-akpa m. Ezigbo enyi m, obi jupụtara m n'ọṅụ eziokwu, mana ekpere m na-ekpere gị bụ na ya ọkwa ifuru obi aṅụrị a na-akpa gị taa Chineke ga-eme ka ọ dịgide n'ime ndụ gị. Daalụ enyi m ọma. Ana m ekpekwara gị nke gị, ọ ga-abịacha. Amen. Kedu ihe ji nwatakịrị a na-akpọ dị mma? Ọ ma na oge adịrọzi, anyị kwesịrị nọ n'ụlọ ụka. Bịa, ọ bụ na ị nweghị ike ikweta dị mmadụ eme. Ndo. Ami. Biko dozie nke azụ.
Maka nke na-aka nke gị mmadụ karịsịa ma nke ịnụ ya. Ụmụọma. Kedu unu mekwara? Ma na-akọrọ maka gị. Ọmụmụ nke ya adị kpọrọkpọ. Ntife a na-emechi anyị na ọ ya adị kpọrọkpọ. Nke m ga-aka nke mma. Ka anyị na-eche n'ugbo ahụ. Ndị aka na-abịakwa ya. Biko, echezọgo m ife. Na-abịa. Kedu ebe enyi gị nwaanyị? Ọ nọ n'ụlọ. Ka anyị akpọ dị mma. O gbukazi oge ya na ọla nsị. Ọ dị iwu na anyị ya nọ ebe a na-eche ya. Ime nwere ekwu ka anyị gaa na anyị nọ n'ụgbọala wee yiwe ya onye ọ na ntị. Mba. Achọrọ m ka ihe niile ezuo oke tupu anyị apụọ. Oh! Ike! Ka ihe na-eme ebe a? Ịma na ọ bụ chi ọjọọ nwoke ifu nwunye ya tupu agbamakwụkwọ. Si n'ebe a pụọ. Si n'ebe a pụọ! Nke m, Kenyi mere kwadobe. Chiwezuga na ntụkwasị aka obi. Akwụkwọ na mmegharị ka ịbụ. Achọpụtago m ihe nzuzo niile gbasara gị. Wega m ekele. Ọ gịnị dị? Iguzo m ebe a ka nne gị anya na mkpụrụ anya gwa gị na agbamakwụkwọ mụ na gị a na-enwezi isi ma ncha na n'ife na-ekwu agbamakwụkwọ a ọ na-enwezi isi. Ị na-anụ m? Wetakwa m na-akọ? Mba. Ike! Ikuzi n'otu a biko. Ike! Mam! Ndị be gị niile! Onye ọbụla nọcha ebe a! Biko ikuzi na-enye ya biko. Ewezuga na mbụ ezigbo mmadụ ma hapụ gị ka ị gabiga ihe ihere imetọrọ onwe gị n'ugwu nsọ naanị gị. Ị na-anụ m? Mba. Mama na bụrụ eziokwu. Mama na bụrụ eziokwu. Ihe ọ dịka ọrụ ya biko na ihe kete. Ike, gịnị ka gwa ya? Ike biko. Ime na ọfụrụ gị n'ọsọ. Isi gị n'ịfụnanya. Ime na ịfụnanya. Ihe mma ịcha ịfụnanya. Ijupụtere na asị na ịwọ. Chụrụ enweta m. Ọ gịnị dị? Ege m ntị. Ihe mma bụ na o nwere isi ihe ga-ejikọta mụ na gị n'ụwa na-abịa ọzọ. O nwere isi ihe ga-ejikọta mụ na gị n'ụwa na-abịa ọzọ. Ibu akwụla. Nke biko. Akagbuola mama akwụkwọ mmiri.
Ubim, ụlọ nke amakakwa. Ọ masịrị gị? Ọ masịrị m nnọọ. Daalụ. Nke a bụ mbido. Ịma na oge a ga-eji wee kwụọ nwaanyị mkpa elubego. Izu ụka na-abụ na-abịa, mụ na gị ga-abụ di na nwunye. Di na nwunye a gọziri n'iru Chukwu na n'iru mmadụ. Eziokwu. Ịma na echegidere m ka bọsị dị otu a ruo. Ya mee m ji arụsị ọrụ ike ka anyị niile dịrị m mma. Ọ dịkwa mma. Eziokwu. Mana nye niile adịrọ mma. Ọ na-ewute m na nna m na nwanne m nwanyị anwụgo. Ọ na-ewute m na nna m aga eduga m n'ụka. Ọ bụ na enwe ike ime ịkpachita nna m azụ ndị eme eziokwu. Chukwu emegolo gị na nwanne nna gị Chuma ọ nọ ya loteni ya nwanne nna m Chuma ịma na ọ na-enyere anyị aka kemgbe mpamụgwụ m. Obi arapụ na akụkọ ndị ochie alụ mana taa bụ ụbọchị mụ na gị ụwa ficha n'anya mana ụbọchị anyị bụ taa. Anụgo m abụmagado na-ekwunye dị mkpa ị na-achụ. Mba mana anọ m ebe a anọgigo m. Chineke ya bụ na ndara iberibe kemgbe a na-enye echi nwee nwụọ nwezi ihe gbasara mụ na gị chacha. Gịnị mezi o ji mee otu a? Ama m na onwe ihe ọbụla siri ike o ya ejide aka. O nwere ike isi na ọhịa mere o ji wee mee ya. Ana m egbugbe onye bụ na ajọ mmadụ ya etoka afọ. Ozulanụ nne, ozulanụ. Ihe ọnụ na-akọ abụrụ ihe ahụ ya chọrọ ugbu a. Maka gịnị? Gịnị mere anyị ji mee m ụdị ihe a? Ike gwara m na enwere ihe na-ezuru ya. Mana enwere onye na-ezo. Ama m na o nwere nkata ya nwoke na-akpa. Ama m na o nwere nkata ọ na-akpa. O ji wee chọọ ịkwa ụza dị n'ofu ebe. Achọrọ m ịga ahụ ofika ahụ. Ka ọ kọwara m ihe na o ji sụ ihe ndị ahụ mere taa. Onye gịnị mere m ihe a? Onye mere m ụdị ihe a? Onye mere m ụdị ihe a? Onye mere m ụdị ihe a? Gwa mere m ga-achọta ya bụ nwa efulefu abụ anyị. Gwa mere m ga-achọta ya. Ka ọ ga-esi nye ụdị ihe a n'ụdị ụdị ọrụ dị etu a chere onwe ya ga-agwa ya okwu. N'ụdị dị anya asị. Ị na-achọ onye ka ị na-achọ mbakwa. Mụnwa aka m adị ọkụ ya. Ka e gwara ihe na-achọrọ ya. Ọ baghị uru ịchọ ya. Bịa nwaanyị. Hapụ m ọkụ a ka m ji aka m debe ya. Hapụ ọkụ a ka m hazie ya. Ị na-anụ ya? Nne ga-agwa m ga-afịa bụ nwa amadi. Nne ga-agwa m ga-afịa. Hapụkwara m nwa m. Hapụrụ m nwa m o. Hapụ ya. Biko ka o zukwa nọ na nke ọ fụjuru anya. Ozugbo biko. Onwe m ihe ọ fụrụ. Onwe m ihe ọ fụrụ. Anwakwara m. Biko hapụ m nwa m. Ị na-anụ ya na-agwa gị? Anwakwara m.
Zani ekwentị asa ekwentị gị. Oh. Zani ekwentị gị no. Kedebe akwụkwọ ahụ dị ka akwụkwọ nke na-ajụ ị mara nke ka ị chọọ ịgwa ị chọrọ efie gị ebe a amaghị m ebe ọ mara ka ebe dọkụmentị ahụ dị kedu akwụkwọ nke so ị ma ihe m na-ekwu Akwam oyoyo nwa imekwana na-ele gị anya mgbe ụfọdụ na-echetara mgbe m dị na nwata mgbe m dị na nwa agbọghọ eziokwu amara m mmadụ egwu ịma ihe ndị mmadụ na-akpọ m elewele jọlụ ịmafọhọ legodi nnọọ ka isi egori na mgbagharị niile ị na-agbagharị ọ na-adịghị egosi ncha ncha daalụ nne m ọma anụgo m mara ọ na-egbutatụkwa m ncheta nnọọ na emegide nnọọ ihe a na-eme ịrapụ sọsọ m n'ụlọ a ịrapụ sọsọ ọ na-egbutakwa m mana enwekwana ihe nwere ike ime maka na ọ kwara ekpere nwaanyị onye ọbụla bụ nne na-ekpere nwa ya ka o toruo otogide nnọọ tụcha ka dibịa lụọ ya ya ka m ji ekpere gị ekpere ọmụma
n'obi aṅụrị. Amị. Ị ga-amụ ofu mụ abụọ. Amị. Ị ga-amụ atọ mụ anọ mụ ise. Amị o. Isi mụ asaa. Amị, daalụ nne m ọma. Legodi nnọọ etu Olisa bi n'igwe si nnọọ wee were ngozi ya were wụọ gị arụ. Daalụ nne m ọma. Ị ma na Chukwu dị ebube. Nsogbu niile anyị na-agabiga, Chukwu edozigo onye niile. Ifu na aṅụrị anyị na-aṅụrị kịta, anyị ga-aṅụrịgide ruo mgbe ebighị ebi. Amị o. Mana bịa chetacha afọ niile afọrọla n'ụlọ a. Bịa chetacha ihe mgbu niile. Ọ na-ewute m ncheta na mbọsị ahụ na nna gị agaghị anụ ya. Ozugbo n'ime ọma. Mana otu o si na-adị, ana m ekelekwa Chukwu ebe o megoro ụbọchị taa. Ihe adịrị ndụ wee fụ ya. Ọ chọrọ iji ya wee hichaa n'anya mmiri. Ma ozugbo ifunanya gbasara ezinụlọ a, Chukwu edozigo ya. Ebe na-akwa o. Oriakụ Ikechukwu. Ikechukwu. Si na-eminyere. Oriakụ Odozi ka a ga-akwado gị ihe a. Mbọsị ahụ na ga-agba nkwụ ma na abalị mbụ. Mma biko hapụ maka ozugbo. Onye na-eme mgbudi ihe a. Elebe ụlọ ọmụma si abịara m mgbe ọbụla. Ele ihe mere ụwa m. Ele nnọọ ihe mere ụwa m. Ele ihe mere ụwa m. Hey, onye ka m nọchiri. Onye ka ejiri nke ya wee biri. Onye ka m na-achọ okwu. Ke nnọọ ihe m metara. Asị m kwuo, aga m asị gị hapụ nwoke a. Wele ụdị gị mee ihe. Ọ dịkwa n'ofu otu ahụ. Ọ dị mfe otu ahụ isi wee chee ya. Ọkwa mana ha na-abụghị afọ abụọ. M ga-asị gị hapụ nwoke maka o kwesịrị gị. Ngodi ka o si chụọ m na be ya. Si na mụ na gị na-egbu imefu akpa. Ị ma na echegidele m nye IKS na ana m ezoro ya, mana echetaghị m. Kedu? Mba abịa na kịta. Nye m eniwe na ana m apụ. Mị na ndị ụlọ ọrụ Axis nwere nzukọ taa. Anụrụ m na onye isi ha na-esi ajọ ọnwụ. Ngwanụ ka ọ dị. Nne, onye isi ụlọ ọrụ anyị ka isi na-esi ezigbote ọnwụ. Ọ bụrụ na ị na-arụ ebe ahụ, ị ga-aghọta nye na-ekwu. N'eziokwu, anụmalụ n'ụlọ ọrụ Axis Home Management anaghị nwee nzukọ n'ụbọchị abụọ na-abịa. Eziokwu, o biko gbagharụkwa m. Hey, amakwa m, biko. Eziokwu, onye isi anyị na-esi ezigbo ọnwụ. Biko ewe n'iwe maka nye gbara m. Nsogbu adịrọ, enwere nsogbu n'ihe ikwu. Afọ m bụ na ya ọgazi. Ikechukwu Ofili. Ọmụwa nwe ebe a. Ọma nga ọfụma nụ. Ọmụwa gosi ndị ụlọ ọrụ anyị ebe a maka nne unu na-amasị m ọfụma. Nsogbu adịrọ. Ọ tọkakwa ọ. So ya bụ na emechaa ebe anyị ga-ekwolie ndụ ọbụla. Ngwụkwa m n'egwu. Ote ha aka mụ na ya matara. Anyị ebido yiwa.
na-atọ m oge ọbụla m na ya nọ. Mkpụrụ ọnwa ole m na ya yiri kachasị mma na ndụ m. Oge IK si ka anyị mee ka ndị mmadụ mara maka ọyị anyị, mgbe jiri obi m niile kwete. Onye ka m furu? Nai, ndewo. Daalụ. Ndewo nai. Nenye. Gịkwa? Adị mma. Onye bụkwara nwa okorobịa gị ya so. Ọ ya ka a na-atụ anya. Nai, afọ ya bụ IK Ofili. Oke chọrọ ịnọ. IK. Daalụ onna ngwa nọdụ. Daalụ. Obi m dị m ezigbo aṅụrị tata ka m mechawa mata onye na-enye jiwe melụ nna. Nsogbu adịrọ. O nwere ife o mere. Chinanye papa ya nwụrụ, bụkwana nwanne m nwoke nke tụtara m, nwụrụ nnọọ eri oge gara aga n'ụzọ gbagwojuru anya. Kemgbe aha kwa ịma asị isi bupụ isi ngwe buru, mụnwa anọchizie anya nwanne m nwoke dịka nna nyere nọnye. Nai, ana m ekene gị na ihe niile ị na-emere anyị. Chukwu gọzie gị. O nwere ihe nke a pụtara. Kedu maka nne gị? Ama m na ọ na-eme ọfụma. Ọ na-eme ọfụma, ọ dị mma. Mụ na ndị be anyị ga-abịa ka anyị bịa fụ gị otu kwesị ka anyị si wee bịa n'oge na-etere aka. Ugbu a ka ihe megoro ka nwa afọ. Ọ dị mma, ọ dị nnọọ mma. Anyị ga na-atụ anya unu. Nenye ngwa jee ka ị nọnyere nwanne gị nwaanyị n'usekwu ka mụ na nwa amadi akarịa nụ nwoke na ibe ya. Nna ya bụ na nwoke a bụ ihe ọjọọ n'obi kemgbe ahụ. si kacha etu a imetere ya ike. Ọfọka ihe na-akọ ife ka ebe na m emetere ịbụ ezigbo onye nwoke. Ọ bụrụ gị nwa ka ngwa na agbamakwụkwọ ya na-enwe isi. Ọ bụrụ gị nwa bụ onye izizi ngwa ya ka ị na-akọzi ife akwa ịgwa mana ike eche nụ ka ịnụ ife si m n'ọnụ ka ịnụ ife mmegbu ka ebe iji kwasị esisi ya na azụje eme ife ọzọ. Ọ na-adị mma ka ebe iji mee ya onye isi aka ebe ka na-achọ onye mee njikwa gị eziokwu ịgwara m mana ife nna gwa ya bụ na iji nwa ụgwọ ịkọwatara ya ka ife niile si wee jee ihe akọwatara nne ya. Nwanne nwere ihe na-akọwatara onye ọbụla nwere ihe na-akọwatara onye ọbụla ejiro m ya nkọwa. Ihe ọbụla na-eme kịta bụ ihe si ya n'aka, so ihe pụtakwa n'ime ya were ya otu a ka ihe na-akọwa dịlụ mmadụ. Ichi ntị ka o nwere ebe ọ eduje gị mgbe ọ bụla ị na-echi ntị akwa okwe na-abụ isi akwara afọ ife na-akọ ozugbo achọrọ m ka iwe wee nkịta biko. Abụghị ife m gwara ya eziokwu ka m ma gwa mgbe ọbụla ofu okwu mgbe ọbụla o nwere ka o si dị n'ahụ. Na-enye achọrọ m ka ịkara obi n'ihe mere o ka ị mere ifugo na ọ dị mma. ọ ga-adị mma sọsọ ihe chọrọ ka ị mere m bụ jidosie obi gị ike. Daalụ nwanne m, anụgo m ke maka ọrụ n'ụlọ ọgwụ. Ọ dị mma, ihe mere na ebu na anyị na-agba mbọ ịzọpụta ndụ. Ụmụ agbọghọ ọ dị ka m ga-ahapụ unu ka unu kọrọ ya o.
Ozioma. Eziokwu agwa m na anyị dị otu a ga-eme m. M ga-ekweta. Gee ntị. Onwe nwaanyị ọbụla na-ekpe ekpere ka ụdịrị ọdachi dị otu a dakwasị ya. Mana sọsọ ihe m chọrọ ka ị mere m bụ jisie obi gị ike. Ị na-anụ? Ngo m ga-agbanụ. Nwanụ, ka m bịa na. Ị chọrọ ịbịa na nwa? Mana ị ka bịara abịa. Ihe mere bụ na achọrọ ka m gba mbọ chọpụta ebe nwanne mpa ga-eme echi na. Meche? Ọ dịkwa mma? Ọ dị mma. Afụbeghị m kemgbe ụnyaahụ. Ọ dị mma. Ihe mere bụ na achọrọ m ịhụ ya. O furu efu. Ka ị na-achọkwa ya. Ọ dịkwa mma? O nweghị ihe ọ bụla mma m ga-ekwu n'iketa ka m gbaa mbọ pụwa. Ngwanụ ka m dupu gị. Enyere onwe gị nsogbu. Na ọ nọrọ ka ị siri ike. Ngwanụ. Nne, ọ dịkwa na mma? Ọ dị mma. Kekwa na ọ gị nwaanyị? Ọ na-awago. Ugbu a? Ụmụ onye na-eche ya. Ama m na ọ dịkwa mma. Ezi enyi m, ị ga-agwa m eziokwu. Ọ dị n'obi, ị ga-agwa m eziokwu. Ihe ndị anyị mere para tụlee, ọ bụ otu aka ọ ka mma.